Akwụkwọ nke Zekaraya isi nke mbụ. Otu a ka Jehova nke usu niile nke ndị agha kwuru: unu adịla ka nna unu ha, ka unu wee laghachikwute unu, ka Jehova kwuru, onye ajọ omume unu na omume ọjọọ unu. Ma ha egeghị ntị, ha egeghịkwa ntị, ka Jehova kwuru. Ndị nna unu olee ebe ha na okwu unu na iwu ndị ndụ ruo mgbe ebighị ebi? Ma onye nyere iwu site n'aka ndị ọrụ m, unu ndị amụma, ka unu jisiri nna unu ha ike, ha wee laghachi azụ ma mejọọ, dịka usuu niile nke ndị agha Jehova siri wezụga onwe unu, dịka ihe nyere n'iwu si dị. Otu a ka o meworo unu, dịka anyị si dị. N'ụbọchị nke anọ na nke 11 nke ọnwa nke 11, nke bụ ọnwa Sabat, n'afọ nke abụọ nke Darius, okwu Jehova ruru Zekaraya nwa Berekaya, nwa Ido onye amụma, ntị wee sị: ahụrụ m otu nwoke n'abalị n'etiti ịnyịnya ya. Ọ nọ n'ala n'azụ ya bụ ịnyịnya uhie nwere ntụpọ ọcha. Mgbe ahụ m sịrị, onye nwe m, gịnị ka ha bụ? M wee sị, m ga-egosi gị ihe ha bụ. Nwoke ahụ nke guzoro n'etiti osisi apịtị ahụ zara, ndị a bụ ndị Onyenwe anyị zigara. Ha zara mmụọ ozi nke Onyenwe anyị ka ọ gafee ụwa. Onye guzoro n'etiti osisi enyo wee sị, anyị agafeela ụwa. Lee, ụwa niile dị jụụ ma zuru ike. Mmụọ ozi Jehova wee zaa sị, Jehova nke usu ndị agha, ruo ole mgbe ka ị ga-emegbu Jerusalem na obodo Juda, bụ ndị wesoro iwe afọ 60 a? Jehova zara mmụọ ozi ahụ nke gwara m okwu n'ụzọ dị mma na nke dị mma. Mmụọ ozi ahụ nke gwara m okwu wee sị m, kpọọ mkpu kwuo sị, nke a ka Jehova nke usu ndị agha kwuru: ana m echegbu onwe m maka Jerusalem na Zayọn na oke ịnụ ọkụ n'obi. Ana m ewe iwe nke ukwuu megide ndị mba ọzọ na-anaghị ele mmadụ anya n'ihu. N'ihi na ewere m iwe ntakịrị, ha gbakwunyewokwa na nhụjuanya ahụ. Ya mere, otu a ka Jehova kwuru, m ga-alaghachi Jerusalem n'obi ebere. A ga-ewu ụlọ m n'ime ya, ka Jehova nke usu ndị agha kwuru, na eriri ga-agbasa ya n'elu Jerusalem. Tie mkpu ọzọ sị, otu a ka Jehova nke usu ndị agha kwuru, obodo m ga-ala n'iyi n'ụba. Jehova ga-akasi Zayọn obi ma gwọkwa Jerusalem. M wee welie anya m elu lee anya, hụkwa mpi anọ. M wee sị mmụọ ozi na-agwa m okwu, gịnị ka ihe ndị a bụ? O wee zaa m sị, ndị a bụ mpi ndị gbasara Juda, Izrel na Jerusalem. Jehova wee gosi m ndị ọrụ nka anọ. M wee sị, gịnị ka ndị a na-abịa ime? O wee zaa sị, ndị a bụ mpi ndị gbasara Juda, nke mere na mmadụ enweghị ike ibuli isi ya elu. Mana ndị a abịala ịchụpụ mpi nke mba dị iche iche, ndị na-ebuli mpi ha elu site n'ala Juda ịgbasa ya. Akwụkwọ nke Zekaraya isi nke abụọ. M wee welie anya m ọzọ wee hụ, ma hụ otu nwoke ji teepu n'aka ya. M wee sị, ebee ka anyị na-aga? O wee sị m, ịtụ Jerusalem, ịhụ ogologo ya. Ma lee, mmụọ ozi ahụ nke gwara m okwu kwuru, mmụọ ozi ọzọ wee bịa ihu ya, wee sị ya, gbaa ọsọ, gwa nwa okorobịa a okwu, gwa ya na a ga-ebi na Jerusalem na-enweghị mgbidi, n'ihi ọtụtụ mmadụ na anụ ụlọ dị n'ebe ahụ. N'ihi na, ka Jehova kwuru, m ga-abụ mgbidi ọkụ gburugburu ya n'etiti ya. Bịa, m ga-abụ otuto n'ime ya pụọ ma gbapụ n'ala ugwu, ka Jehova kwuru, n'ihi na achụsasịwo m unu n'ifufe anọ nke ụwa, ka Jehova kwuru. Zọpụta onwe gị Zayọn, onye bi n'Ada Babel, n'ihi na otu a ka Jehova nke usu niile nke ndị agha kwuru sị,
Mgbe otuto a gasịrị, o zigara megide mba ndị chụpụrụ unu, n'ihi na onye metụrụ unu aka metụrụ mkpụrụ anya ya aka. N'ihi na lee, m ga-ebuli aka m elu n'ahụ ha. Ha ga-aghọkwa onye na-awakpo ndị jere ha ozi. Unu ga-amarakwa na Jehova nke usu niile nke ndị agha ezitewo m. Ṅụrịa ọṅụ ma ṅụrịa ọṅụ, ada Zayọn, n'ihi na m na-abịa, m ga-ebikwa n'etiti unu, ka Jehova kwuru. N'ụbọchị ahụ, ọtụtụ mmadụ ga-edo onwe ha nsọ nye Jehova. Ha ga-abụkwa ndị m ga-ebikwa n'ebe dị gị nsọ. Ị ga-amarakwa na Jehova nke usu ndị agha ezitewo m ka m bịakwute unu. Jehova ga-eketa Juda oke ya n'ala nsọ ahụ. Ọ ga-ahọrọkwa Jerusalem ọzọ, ka anụ ahụ niile guzo n'ihu Jehova, n'ihi na o si n'ebe nsọ ya pụta. Akwụkwọ nke Zekaraya isi nke 3. O gosiri m Jehoshua onye nchụaja ka ọ na-eguzo n'ihu mmụọ ozi nke Onyenwe anyị, ebe ekwensu guzoro n'aka nri ya iji guzogide ya. Onyenwe anyị kwuru sị, ekwensu, Onyenwe anyị ga-abara gị mba. Ekwensu, Onyenwe anyị onye họrọ Jerusalem ga-abara gị mba. Nke a ọ bụghị ihe eji ọkụ wepụ. Jehoshua yi uwe ruru unyi wee guzoro n'ihu mmụọ ozi ahụ. Ọ zara wee gwa ndị guzoro n'ihu ya okwu sị, yipụ uwe ruru unyi a. Ọ sị ha, lee, emeela m ka ihe ọjọọ unu si n'ebe unu nọ pụọ. M ga-eyikwasịkwa unu uwe dị iche iche. O wee sị, ka ha yikwasị ya okpu mara mma n'isi. Ha wee yikwasị ya okpu mara mma n'isi, ma yikwasị ya uwe. Ebe mmụọ ozi nke Onyenwe anyị guzoro n'akụkụ ya. Mmụọ ozi nke Onyenwe anyị gbara Jehoshua akaebe sị, otu a ka Onyenwe anyị kwuru, otu a ka Onyenwe anyị nke usu ndị agha kwuru, ọ bụrụ na ị ga-eje ije n'ụzọ m, debekwa nche m, ị ga-ekpekwa ụlọ m ikpe, debekwa ogige m ga-enyekwa gị ebe n'etiti ndị na-eguzo n'akụkụ. Kpachara anya ugbu a, Jehoshua onye nchụaja, gị na ndị enyi gị ndị nọ ọdụ n'ihu gị, n'ihi na ha bụ ndị dị egwu. Mana lee, m ga-ewepụta alaka ahụ, onye na-ejere m ozi, n'ihi na lee, nkume ahụ m debere n'ihu Jehoshua. N'elu otu nkume ka anya iri ga-adị. Lee, m ga-ebipụ ụyọkọ ha, ka Jehova nke usu ndị agha kwuru. M ga-ewepụkwa ajọ omume nke ala n'otu ụbọchị. N'ụbọchị ahụ, ka Jehova nke usu ndị agha kwuru, unu ga-akpọ onye agbata obi ya n'okpuru osisi vaịn na n'okpuru osisi fig. Akwụkwọ nke Zekaraya isi nke 4. Mmụọ ozi ahụ nke gwara m okwu bịara ọzọ wee kpọte m dịka mụ onwe m, nwoke a kpọtere n'ụra, wee sị m, gịnị ka ị na-ahụ n'elu ya? Na paịpụ 10 maka ya, otu n'elu na nke ọzọ n'elu ihe mkpuchi ọlaedo. M nwere oghere n'elu ya zara sị, ahụrụ m hụkwa ite na oriọna 10 n'ime ya, na oriọna nke dị n'elu ya, na osisi oliv 2 n'ezi n'akụkụ aka nri nke ụta ahụ na akụkụ aka ekpe. Mgbe ahụ, ọ zara wee gwa mmụọ ozi ahụ nke na-agwa m okwu sị, gịnị bụ ihe ndị a, onye nwe m? Mmụọ ozi ahụ nke na-agwa m okwu zara sị, ị maghị ihe ndị a bụ? M wee zaa sị, mba, onye nwe m. Mgbe ahụ ọ zara gwa m okwu sị, nke a bụ okwu Jehova gwara Zerubabel sị, ọ bụghị site n'ụsụ ndị agha ma ọ bụ site n'ike, kama site na mmụọ m, ka Jehova nke usu ndị agha kwuru. Onye ka ị bụ, o ugwu ukwu n'ihu Zerubabel? Ị ga-abụ ala dị larịị
Ọ ga-ebukwa nkume isi ya na mkpu, na-eti mkpu sị, Amara, amara. Ọzọkwa, okwu Jehova gwara m sị, aka Zerubabel atọla ntọala a, aka ya ga-emecha ya. Ị ga-amarakwa na Jehova nke usuu ndị agha ezitewo m ka m bịakwute unu, n'ihi na onye lere ụbọchị ihe nta anya, ma ha ga-eche echiche ọzọ, ha ga-ahụkwa nkume n'aka Zerubabel. Ndị a bụ anya Jehova ndị na-apụ n'ụwa niile. M wee zaa ya sị, gịnị bụ osisi oliv abụọ a n'aka nri na n'aka ekpe? M wee zaa ọzọ sị, gịnị bụ alaka oliv abụọ a nke na-agafe n'ogwe ọlaedo abụọ ahụ wee wuso onwe ha n'ime ụlọ nkwakọba ihe? Ọ zara m sị, ị maghị ihe ndị a bụ? M wee sị, mba, onye nwe m. O wee sị, ndị a bụ alaka oliv abụọ ahụ nke na-eguzo n'akụkụ onye na-achị ụwa dum. Akwụkwọ nke Zekaraya isi nke 5. M wee tụgharịa welie anya m elu hụ akwụkwọ na-efe efe. O wee sị m, gịnị ka ị na-ahụ? Obosara iri m wee zaa sị, ahụrụ m akwụkwọ na-efe efe kubit 5, ogologo ya dịka kubit 25. O wee sị m, nke a bụ nkọcha nke gbasara ụwa niile, n'ihi na onye ọbụla zuru ohi ga-ebipụ n'akụkụ nakwa n'akụkụ nke ọzọ. Onye ọbụla ṅụọ iyi ga-ebipụ n'akụkụ nakwa n'akụkụ nke ọzọ, ga-akpọpụta ya, ka Jehova onye nwe anyị kwuru. Ọ ga-abanyekwa n'ụlọ onye ohi ahụ na n'ụlọ onye na-aṅụ iyi ụgha n'aha m. Ọ ga-eguzo n'etiti ụlọ ya wee rie ya, ya na osisi ya na nkume ya. Mmụọ ozi ahụ nke na-agwa m okwu wee pụọ sị m, welie anya gị elu ugbu a, hụ ihe nke a na-apụ apụ. Wee sị, gịnị bụ nke a? Ọ sịrị, nke a bụ efa na-apụ apụ. Ọ sịkwara ọzọ, nke a bụ ihe a na-ahụ na ihe niile n'ụwa niile. Lee, ebuliri otu talenti nke led elu. Nke a bụ nwaanyị nọ ọdụ n'etiti efa. Ọ sịrị, nke a bụ ihe ọjọọ. O wee tụba ya n'etiti efa, na-atụba ihe dị arọ nke led n'ọnụ ya. M wee welie anya m elu wee hụ, lee, ụmụ nwaanyị abụọ pụtara ifufe na nku ha, n'ihi na ha nwere nku dịka nku oke ifufe, wee bulie efa n'etiti ụwa na eluigwe. M wee sị mmụọ ozi ahụ nke na-agwa m okwu, ebee ka ndị a na-ebuga efa? Ọ sịrị m, wuo ụlọ na Shina, a ga-eguzobe ya ma debe ya n'ọnọdụ kwesịrị ya. Akwụkwọ nke Zekaraya isi nke 6. M wee chigharịa welie anya m elu lee, ụgbọala nọpụtara n'etiti ugwu abụọ. N'ụgbọala mbụ ahụ e nwere uhie uhie. Ugwu ndị ahụ bụkwa ugwu ịnyịnya, na nke abụọ bụ ịnyịnya ojii, na n'ime ịnyịnya chalet nke anọ. N'ụgbọala nke atọ, ọcha nke nwere agba dị iche na ọbara ọbara. Mgbe ahụ m gwara m okwu sị, gịnị bụ ihe ndị a? Ka m zara sị mmụọ ozi ahụ, onye nwe anyị. Mmụọ ozi ahụ zara sị, eluigwe nke a na-apụ ka ọ nọrọ n'ebe onye nwe anyị nọ nye m. Ndị a bụ oghere anọ nke ụwa dum. Ndị nwere ịnyịnya ojii ahụ gara mba ugwu, ndị ọcha sochiri ha. Ndị nwere agba dị iche iche wee gbaa mba ndịda. A gwara ha ka ha gafee ụwa gbalịa. Nke na-acha ọbara ọbara pụtara. O wee sị, gaa gafee ụwa. Ha wee gafee ụwa. A gwara Jehova okwu. O wee tikuo m sị, lee, ndị a bụ ndị na-eme ka ogbe ugwu nwee ogbe. Ndị a na-eme ka ogbe ugwu nwee ogbe emeela ka mmụọ m dajụọ n'ogbe ugwu.
Okwu nke Chineke wee gwa m sị, nwere n'ime ndị ị dọtara n'agha, ya bụ Heldaya, Tobija na Jedaya, ndị si Babel bịa, ndị bịa n'otu ụbọchị ahụ gaa n'ụlọ Zefane nke Joshaya nwa Zefania, were ọlaọcha na ọlaedo mee okpueze ma tinye ha n'isi Jehoshua nwa Jehozadak onye nchụaja, gwa ya okwu sị, otu a ka Jehova nke usu ndị agha kwuru, lee, nwoke ahụ aha ya bụ Alaka, ọ ga-esi n'ọnọdụ ya tolite, ọ ga-ewukwa ụlọnsọ Jehova, ọ ga-ewu ụlọnsọ Jehova, ọ ga-ewetakwa ebube ya, ọ ga-anọdụ ala ma chịa n'ocheeze ya, bụrụkwa onye nchụaja n'ocheeze ya. Ndị kansụl udo ga-anọkwa n'etiti ha. A ga-enyekwa Helem, Tobaya, Jedaya na Hen nwa Zefanaya okpueze dịka ihe ncheta n'ụlọ nsọ Jehova. Ndị nọ n'ebe dị anya ga-abịa wuo ụlọ nsọ Jehova. Unu ga-amarakwa na Jehova nke usu ndị agha ezitewo m n'ebe unu nọ. Nke a ga-emezukwa ọ bụrụ na unu erube isi n'okwu Jehova bụ Chineke unu. Akwụkwọ nke Zekaraya isi nke 7. N'afọ nke 4 nke eze Darius, okwu Jehova ruru Zekaraya ntị n'ụbọchị nke 4 nke ọnwa nke 9 na Kislev, n'ihi na ha zigara Shareza ka ọ gaa rege Melek na ndị ikom ha gaa n'ụlọ Chineke ka ha kpee ekpere n'ihu Onyenwe anyị, na ịgwa ndị nchụaja nọ n'ụlọ Onyenwe anyị nke usu ndị agha okwu na ọnwa 15 n'akụkụ dịka m mere n'afọ ndị a niile. Okwu nke Onyenwe anyị nke usu niile wee ruo m nso sị, gwa ndị niile bi n'ala ahụ na ndị nchụaja sị, unu bụrụ ọnụ ma ruo uju n'ọnwa nke 15 na n'ọnwa nke 7, ya bụ n'ọnwa nke 7, kwee ka o kwee. Ma mgbe unu riri ihe, unu erighị ihe, unu aṅụghị ihe ọbụla, unu aṅụghịkwa ihe ọbụla. Unu ekweghị ka unu gee ntị okwu nke Onyenwe anyị tiri n'ozi nke ndị amụma mbụ, mgbe ndị bi na Jerusalem, ndị nwere ọganihu na obodo ya niile gbara ya gburugburu, ebe ndị bi na ndịda na ala dị larịị. Okwu nke Onyenwe anyị gwara Zekaraya, otu a ka Onyenwe anyị kwuru nke usu niile sị, meenụ ezi ikpe, ma mee ebere na ebere. Onye ọbụla n'ebe nwanne ya nọ. Unu emegbula ezinụlọ, ma ọ bụ nna nke onye mba ọzọ, ma ọ bụ onye ogbenye. Unu ekwela ka onye ọbụla chepụta ihe ọjọọ n'obi ya megide nwanne ya. Ma ha jụrụ ige ntị. Ha dọghachiri ubu ha, kpọchie ntị ha ka a ghara ige ntị. Ee, ha mere obi ha dịka nkume nke a kpaliri ya n'elu simenti. Ọ naghị anụ okwu na okwu nke Jehova nke usu ndị agha zitere site na mmụọ ya, site n'ozi nke ndị amụma mbụ. Ya mere, nnukwu usu ndị agha iwe dị ukwuu site n'aka Jehova nke ya mere, o wee ruo na dịka o tiri mkpu ma ha egeghị ntị, otu a ka ha tiri mkpu na-agaghị ntị, ka Jehova nke usu ndị agha kwuru. Ma m chụsasịrị ha n'etiti mba niile, bụ ndị ha na-amaghị. Ala ahụ wee tọgbọrọ n'efu mgbe ha sochiri ya, nke mere na ọ dịghị onye gafere ma ọ laghachighị, n'ihi na ha bibiri ala mara mma ahụ. Akwụkwọ nke Zekaraya isi nke 8. Okwu Jehova nke eluigwe gwara m, ana m eche banyere Zayọn, laghachi na Zonde iwe, ana m enwekwa obi ụtọ maka oke iwe. Otu a ka a ga-esi kwuo n'etiti Jerusalem. Jerusalem ga-abụ obodo eziokwu, ugwu nke Onyenwe anyị nke usu ndị agha ka ọ na-ekwu, ugwu nsọ. Otu a ka Onyenwe anyị nke eluigwe, ndị agadi nwoke na ndị agadi nwanyị na okporo ámá Jerusalem
ka onye ọbụla ga-enwe mkpara ya n'aka maka afọ ndụ ya. Okporo ámá nke Jehova na okporo ámá ya, ụmụ nwoke na ụmụ agbọghọ jupụtara na ya na egwuregwu nke ụsụ ndị agha. Ọ bụrụgodu na ọ gaghị ekwe omume n'anya ndị fọdụrụ n'ime ndị a n'oge a, o kwere omume n'anya m, ka Jehova nke ụsụ ndị agha kwuru. O kwere omume n'anya m, ka Jehova nke ụsụ ndị agha kwuru. Otu a ka Jehova nke ụsụ ndị agha kwuru, lee, m ga-anapụta ndị m n'aka ogbe ọwụwa anyanwụ na site na mpaghara ọdịda anyanwụ. M ga-edu ha, ha ga-ebikwa n'etiti Jerusalem. Ha ga-abụ ndị m ga-abụkwa Chineke ha n'eziokwu na ezi omume. Otu a ka Jehova nke ụsụ niile nke ndị agha sịrị, ka aka unu dị ike, unu ndị nụrụ okwu ndị a n'oge a site n'ọnụ ndị amụma ndị dị n'ụbọchị a ka edobere ntọala ụlọ Jehova nke ụsụ ndị agha, ka e wee wuo ụlọ ukwu Chineke. N'ihi na tupu oge a, ọ dịghị ụgwọ ọrụ maka mmadụ ma ọ bụ anụmanụ, ọ bụghịkwa udo maka ndị na-apụ ma ọ bụ ndị batara n'ihi ihe nsogbu, n'ihi na m tinyere mmadụ niile onye ọbụla megide onwe ya. Ma ugbu a, agaghị m akpara ndị fọdụrụ n'ime ndị a dịka ọ dị na mbụ, ka Jehova nke ụsụ niile nke ndị agha sịrị, n'ihi na mkpụrụ ọhịa ga-adị n'ọganihu, osisi vaịn ga-amịpụta mkpụrụ ya, ala ga-amịpụta ihe ubi ya, eluigwe ga-amịpụta igirigi ha. M ga-emekwa ka ndị fọdụrụ n'ime ndị a nweta ihe ndị a niile. Ọ ga-erukwa na dịka unu bụ ihe nchịkọta n'etiti mba niile, ụlọ unu Juda, ụlọ Izrel, otu a ka m ga-anapụta unu. Unu ga-abụkwa ngọzi. Unu atụla egwu, kama mee ka aka unu sie ike, n'ihi na otu a ka Jehova nke ụsụ ndị agha niile nke ndị agha sịrị, dịka m zubere ịchịkọta ihe m cheworo ime, nye unu ntaramahụhụ mgbe unu kpasuru m iwe. Otu a ka Jehova nke ụsụ ndị agha kwuru. Ma echegharịrị m, ya mere n'ụbọchị ndị a, ekpebiri m imere Jerusalem na ụlọ Juda ihe ọma. Unu atụla egwu, ihe ndị a ka unu ga-eme. Gwa onye ọbụla n'ime unu eziokwu, nye onye agbata obi ya, kpee ikpe n'eziokwu na ezi omume n'ọnụ ụzọ ámá unu. Ka onye ọbụla n'ime unu ghara iche ihe ọjọọ n'obi ya megide onye agbata obi ya. Unu ahụkwala ụgha n'anya, n'ihi na ihe ndị a niile bụ ihe m kpọrọ asị, ka Jehova kwuru. Okwu nke Jehova nke ụsụ ndị agha bịakwutere m sị, otu a ka Jehova nke ụsụ ndị agha kwuru sị, ọnụọgụgụ nke ọnwa nke anọ, ọnụọgụgụ nke ise, ọnụọgụgụ nke asaa na ọnụọgụgụ nke 10 ga-abụ maka ụlọ Juda. Ọṅụ na ọṅụ na oriri ga-aga nke ọma. Ya mere, hụnụ eziokwu na udo n'anya. Otu a ka Jehova nke ụsụ ndị agha kwuru sị, ndị mmadụ na ndị bi na ya ka nọ n'ala a. Obodo ukwu ga-abịa, ndị bi n'otu obodo ga-aga n'ebe ọzọ na-asị, gaanụ kpee ekpere n'ihu Jehova, hụkwa Jehova nke ụsụ ndị agha. M ga-agakwa. Ee, ndị dị ukwu na mba ukwu ga-abịa n'ihu Jehova nke ụsụ ndị agha na Jerusalem ma kpee ekpere n'ihu Jehova. Otu a ka Jehova nke ụsụ ndị agha kwuru sị, n'oge ahụ, mmadụ 10 ga-ejide asụsụ niile nke mba dị iche iche. Ha ga-ejidekwa uwe elu nke onye Hibru. Ha ga-asịkwa, anyị ga-eso unu, n'ihi na anyị anụwo na Chineke nọnyere unu. Akwụkwọ nke Zekaraya, isi nke 9. Okwu Jehova dị n'ime ya na Hadrak na Damaskọs, ga-abụ ebe izu ike ya mgbe anya na nke ndị Izrel niile ga-alaghachikwute Jehova. Hamat ga-agbakwa ya oke, Tayan na Saịdọn. Ọ bụ eze na ha mara ihe nke ukwuu.
n'ihi na Taya ewuwo ebe siri ike n'onwe ya. Ọ chịkọtawokwa ọlaọcha dịka àjà na ọlaedo dịka àjà n'okporo ámá. Lee, Jehova ga-akpali ya, tie ike ya n'oké osimiri. A ga-ebibikwa ya n'ọkụ. Ashkelọn ga-ahụ ya wee tụọ egwu. Aza ga-enwekwa mwute nke ukwuu. Ekrọn, n'ihi na ihu ya ga-eme ihere ga-eme ya. Eze ga-alakwa n'iyi n'Aza. A gaghị ebibikwa Ashkelọn. Onye bịara abịa ga-ebi n'Ashdọd. M ga-ebipụkwa mpako ndị Filistia. M ga-ewepụkwa ọbara n'ọnụ ya na ihe arụ ya n'okpuru eze ya. Ma onye ọbụla fọdụrụ ga-abụ maka Chineke anyị. Ọ ga-adịkwa ka onye isi Juda. Ebe Ekrọn ga-adị ka onye Jebus. M ga-atụgharị ụlọ m megide ndị agha, megide ndị na-agafe agafe na ndị na-alọghachi. Onye mmegbu agaghị abịakwute ha ọzọ, n'ihi na ugbu a ahụwo m n'anya m. Ṅụrịa ọṅụ nke ukwuu, Ada Zayọn, maa jijiji n'ọṅụ, Ada Jerusalem. Lee, eze gị na-abịakwute gị. Ọ bụ onye ezi omume na onye ogbenye. Ọ nọkwa n'elu ịnyịnya ibu na nwa ịnyịnya ibu nwere ụkwụ ịnyịnya. M ga-ebipụ ụgbọ ịnyịnya n'Efrem. A ga-agbajikwa ịnyịnya agha site na Jerusalem. Ọ ga-agwakwa ndị Jentaịl udo. Ọchịchị ya ga-adị site n'oké osimiri ruo n'oké osimiri, site n'oké osimiri ruo n'akụkụ ala ahụ dum. A ga-agwọkwa gị site n'ọbara enyi gị. Anapụtawo m ndị dọtara n'agha n'olulu ebe mmiri na-adịghị. Tụgharịa gaa n'ebe e wusiri ike. Ndị mkpọrọ olileanya, m na-ekwupụta taa na m ga-eme ka ị dị ọkpụkpụ abụọ karịa. N'ihi na Juda agbaala m dịka ụta maka m. Emejọọla m aka Ifrem, ebuliwokwa m ụmụ gị elu. Zayọn, megide ụmụ gị. Gris, meekwa m ka ị dị ka mma agha dị ukwuu. A ga-ahụkwa Jehova n'ihu ha. Ebe siri ike ya ga-apụta dịka amụma. Onyenwe anyị Chineke ga-afụ opi. Ọ ga-abịakwa na ifufe nke ndịda. Onyenwe anyị nke usuu ndị agha ga-echebe ha, tie ha ihe, ma jiri merie ha. Ha ga-aṅụkwa ihe ọṅụṅụ, mee ka ha ṅụọ mmanya dịka mmanya pit. Ha ga-ejupụtakwa dịka iko na mpi ebe ịchụ àjà. N'ụbọchị ahụ, Jehova bụ Chineke ha ga-enyefe ha dịka igwe atụrụ nke ndị ya, n'ihi na ha ga-adị ka nkume bụ okpueze ebuliri elu n'ala ya. Lee ka ịdị mma ya si dị ukwuu, otu ahụkwa ka ịma mma ya si dị ukwuu. Opi ga-eme ka ụmụ okorobịa ṅụrịa ọṅụ. Mmanya ọhụrụ ga-emekwa ka ụmụ agbọghọ ahụ ṅụrịa. Akwụkwọ nke Zekaraya, isi nke 10. Rịọ Jehova ka o nye gị mmiri ozuzo n'oge mmiri ozuzo ikpeazụ. Jehova ga-eme ka ọ dị ọcha. Igwe ojii na-enyekwa unu mmiri ozuzo, na-enyekwa unu ndị ọrụ ugbo niile nọ n'ime obodo. Ndị arụsị ekwuwo okwu efu, ndị ndịda ahụwo ụgha, ndị iro ahụwokwa ihe efu. Ha na-akasi onwe ha obi n'efu. Ya mere, ha apụwo dịka atụrụ. Ha gbajirila n'ihi na enweghị onye ọzụzụ atụrụ. Iwe m dị ọkụ megide ndị ọzụzụ atụrụ. Eletawokwa m ewu, mana Jehova nke usuu ndị agha ga-eleta igwe atụrụ ya. Ụlọ nke Juda, meekwa ka ha dị ka ịnyịnya ya mara mma n'agha. Site na ya ka nkuku ga-esi pụta, site n'ime ya ka nkịta ọhịa ga-esi pụta, site n'aka ya ka ogwe aka igwe si pụta, sitekwa n'ime ya ka ndị niile chọrọ otu ga-esi pụta. Ha ga-adị ka ndị dị ike na-egbu ndị iro ha n'apịtị nke okporo ámá n'agha. Ha ga-alụ ọgụ n'ihi na Jehova nọnyere ha. Ndị ịnyịnya nọ n'azụ ịnyịnya ga-eme ihere. M ga-eme ka ụlọ nke ndị furu efu sie ike.
M ga-echekwa ụlọ nke ndị furu efu. M ga-emekwa ka ha dị ndụ ọzọ. Ha ga-adịkwa ka a ga-asị na m nwere ndụ. N'ihi na agaghị m achụpụ ha, n'ihi na abụ m Jehova Chineke. M ga-anụkwa ha. Ndị Ifrem ga-adị ka ndị Jispi. Obi ha ga-aṅụrịkwa ọṅụ dịka mmanya uhie. Ee, ụmụ ha ga-ahụ ha. Ha ga-aṅụrịkwa ọṅụ. Obi ha ga-aṅụrịkwa ọṅụ n'ime Jehova. M ga-elekọta ha ma chịkọta ha n'ihi na agbapụtawo m ha. Ha ga-amụbakwa dịka ha mụbara. M ga-akụ ha n'etiti mba dị iche iche. Ha ga-echetakwa m n'ala dị anya. Ha ga-ebi na ụmụ ha. A ga-agbanwekwa ha. M ga-akpọpụta ha ọzọ site n'ala Ijipt ma chịkọta ha site n'Ashọ. M ga-akpọbata ha n'ala Gilead na Lebanọn. Agaghị ahụkwa ebe maka ha. Ọ ga-abanye n'oké osimiri n'ahụhụ, tiekwa ebili mmiri nke oké osimiri ihe. Omimi niile nke osimiri ga-akpọnwụkwa. A ga-akwatụkwa mpako Asiria. Mkpanaka Ijipt ga-apụkwa. M ga-eme ka ha sie ike n'ime Jehova. Ha ga-ejekwa ije n'aha ya, ka Jehova kwuru. Akwụkwọ nke Zekaraya isi nke 11. Meghee ọnụ ụzọ ámá gị, Lebanọn. Ọkụ ga-ere osisi sida gị. Nwee obi ike, osisi fig, n'ihi na osisi sida adawo, n'ihi na ihe niile dị ukwuu emebiwo. Nwee obi ike, ọdọ mmiri Bashan, n'ihi na e gbuturu ọhịa gị. N'ebe ahụ ka olu nke ndị ọzụzụ atụrụ dị, n'ihi na ebibiela ebube ha. Olu nke mkpọtụ nke obere ọdụm, n'ihi na ebibiela nganga nke Onyenwe anyị. Otu a ka Jehova Chineke m kwuru sị, nye atụrụ nke a na-egbu egbu ndị nwere ha. Ha na-egbu ha. Ha anaghịkwa emehie. Ndị na-ere ha na-asịkwa, Onyenwe anyị bụ, n'ihi na abụ m ọgaranya. Ndị ọzụzụ atụrụ ha anaghịkwa emehie ha. Agaghị m ahapụ ndị bi n'ala ahụ ọzọ, ka Jehova kwuru. Ma lee, m ga-enyefe mmadụ onye ọbụla n'aka onye agbata obi ya na n'aka eze ya. Ha ga-etigbu ala ahụ. Agaghị m anapụta ha n'aka ha, n'ihi na azụrụ m atụrụ maka igbu egbu. Ya bụ, ndị ogbenye nke igwe atụrụ eburuwokwa m ụlọ ntu abụọ. Otu m kpọrọ mma, nke ọzọ m kpọrọ band. Azụkwara m atụrụ. N'otu ọnwa, ewepụkwara m ndị ọzụzụ atụrụ 3. Uche m kewara ha, ebe uche ha kpọrọ m asị. M wee sị, agaghị m azụ ụnọ. Ihe e tere agba ka ete agba, ihe na-ala n'iyi ka ọ laa n'iyi, ka ndị ọzọ rie. Onye ọbụla n'ime ha bụ anụ nke onye agbata obi ya. M wee were mbara mma gbajie ya, iji mebie ọgbụgba ndụ m nke mụ na mmadụ niile gbara. N'ụbọchị ahụ ọ gbajiri. Ya mere, ndị ogbenye na igwe atụrụ ahụ bụ ndị na-echere m maara na ọ bụ okwu Jehova. Asị m ha, ọ bụrụ na ọ dị unu mma, nye m ụgwọ ọrụ m. Ọ bụrụ na ọ bụghị, hapụ ya ka ọ laa. Ha wee tụọ ego ọlaọcha 3 maka ụgwọ ọrụ m. Jehova wee sị m, tụbaa ha nye onye na-akpụ ite. Ọ bụ ezigbo ọnụ ahịa ihe ha tụrụ maka m. Ewere m iberibe sik 30 ahụ wee tụbaa ha nye onye na-akpụ ite n'ụlọ Jehova. Mgbe ahụ, agbajiri m mkpara m nke ọzọ, ya bụ eriri, iji gbasaa otu ụmụnna dị n'etiti Juda na Izrel. Jehova wee sị m, were ngwa ọrụ nke onye ọzụzụ atụrụ nzuzu, n'ihi na lee, m ga-eme ka otu igwe atụrụ bilie n'ala ahụ. Onye na-agaghị achọ ihe furu efu, ma ọ bụ hụ ụmụ atụrụ ndị iro, ma ọ bụ gwọọ ndị merụrụ ahụ, ma ọ bụ zụọ ndị guzo,
kama ọ ga-eri anụ nke ndị mara abụba ma dọwa mbọ aka ha. O arụsị nke na-achụpụ igwe atụrụ, mma agha ga-adị n'aka ya, n'anya aka nri ya. Ihe agha ya ga-adị ọcha ma kpọọ nkụ. Anya aka nri ya ga-agbakwa ọchịchịrị kpamkpam. Akwụkwọ nke Zekaraya isi nke 12. Ịbụ okwu Jehova n'elu Izrel ka Jehova kwuru. Onye mere ka eluigwe maa ifuru, onye tọwo ntọala ụwa, onye kpukwara mmụọ nke mmadụ n'ime ya. Lee, m ga-eme Jerusalem ka ọ bụrụ iko ihe mkpofu maka ndị niile gbara ya gburugburu. Ọ ga-adịkwa na Juda n'oge nnọchibido megide Jerusalem. N'ụbọchị ahụ, m ga-eme Jerusalem ka ọ bụrụ nkume siri ike maka ndị niile a ga-ata ndị niile na-ebuli ya elu ahụhụ, dịka ndị niile bi n'ụwa si zukọta imegide ya. N'ụbọchị ahụ ka Jehova kwuru, m ga-eti ịnyịnya ọbụla ihe iju anya, onye na-agba ya ihe nzuzu. M ga-emepe anya m n'ebe ụlọ Juda nọ, tiekwa ịnyịnya ọbụla nke mmadụ n'isi. Ndị isi Juda ga-asị n'obi ha, ndị bi na Jerusalem ga-abụ ike m n'ime Jehova nke ụsụ ndị agha, Chineke ha. N'ụbọchị ahụ, m ga-eme ndị isi nke Juda ka ha dị ka ọkụ n'etiti oke ọhịa, dị ka ọkụ n'ime mkpuchi. Ha ga-ebibikwa ndị niile gbara ya gburugburu n'aka nri na n'aka ekpe. A ga-ebikwa na Jerusalem ọzọ n'ebe kwesịrị ya, ya bụ na Jerusalem. Jehova ga-echekwa ụlọ ikwu nke Juda dịka ọ dị na mbụ. Ya mere, ebube nke ụlọ David agaghị anya isi. Ebube nke ndị bi na Jerusalem agaghịkwa anya isi megide Juda. N'ụbọchị ahụ, Jehova ga-echebe ndị bi na Jerusalem. Ha na ndị na-adịghị ike n'etiti ha ga-adị ka David n'ụbọchị ahụ. Ụlọ David ga-adịkwa ka ụlọ Chineke, dịkwa ka mmụọ ozi nke Jehova n'ihu ha. N'ụbọchị ahụ, m ga-ebibi mba niile na-abịa imegide Jerusalem. M ga-enyekwa ụlọ David na ndị bi na Jerusalem mmụọ nke amara na ebere. Ha ga-lekwa m anya. Onye ha furu efu ha ga-arụkwara uju, dịka mmadụ si eru uju maka nwa nwoke nke mmadụ. Ha ga-arụkwara ya uju dịka mmadụ si eru uju maka nwa nwoke nke mmadụ. N'ụbọchị ahụ, iru uju dị ukwuu ga-adị na Jerusalem, dịka iru uju nke Hadadrimon na ndagwurugwu Megidon. Ala ahụ ga-ekewapụta ezinụlọ ọbụla: ezinụlọ nke David na nwunye ha, ezinụlọ nke Netan na nwunye ha, ezinụlọ nke Lewi na nwunye ha, na ezinụlọ nke Shimei na nwunye ha. Ezinụlọ niile fọdụrụ, ezinụlọ ọbụla iche na nwunye ha iche. Akwụkwọ nke Zekaraya isi nke 13. N'ụbọchị ahụ, a ga-emeghe isi iyi nye ụlọ David na ndị bi na Jerusalem maka mmehie na maka ihe ike. N'ụbọchị ahụ ka Jehova nke ụsụ ndị agha kwuru, m ga-ebipụ aha arụsị n'ala ahụ. Ha ga-alaghachikwa ọzọ. M ga-emekwa ka ndị amụma na mmụọ na-adịghị ọcha pụta n'ala ahụ. Mgbe mmadụ buru amụma, nne ya, onye mụrụ ụmụ, ghara ịgha ụgha ọzọ, n'ihi na nna ya ga-asị ya, ị na-ekwu okwu ụgha n'aha gị. Jehova amụwo ya, chụpụkwa ya, nna ya na nne ya. N'ụbọchị ahụ, mgbe ha buru amụma, ha agaghị eyi uwe mwụda siri ike iji duhie, ma ọ ga-asị, abụghị m onye amụma, abụ m onye ọrụ ugbo. N'ihi na mmadụ akụziworo m ịbụ onye ọrụ ugbo site na nwata. Onye ga-asị ya, gịnị bụ ọnya ndị a n'aka gị? Ọ ga-aza, mmerụ ahụ. Otu a ka m si bụrụ onye m n'ụlọ ndị enyi m. Bilie, gị mma agha, dakwasị onye ọzụzụ atụrụ m na onye enyi m, ka Jehova nke ụsụ ndị agha kwuru.
tie onye ọzụzụ atụrụ ahụ ga-agbasasịkwa. M ga-atụgharịkwa aka m n'ahụ ụmụntakịrị n'ala niile, ka Jehova kwuru. A ga-ebipụ akụkụ abụọ ma nwụọ, mana akụkụ nke atọ ga-anọgide n'ebe ahụ. M ga-emekwa ka akụkụ nke atọ banye n'ọkụ. M ga-akwa ya dịka otu torpedo igwe nri. M ga-anwalekwa ya dịka ọlaedo. Ha ga-akpọkwa aha m. M ga-anụkwa ha. M ga-asị, ọ bụ ndị m. Ha ga-asịkwa, Jehova bụ Chineke m. Akwụkwọ nke Zekaraya isi nke 14. Lee, ụbọchị Jehova na-abịa n'etiti unu, n'ihi na m ga-akpọkọta ihe niile dị nsọ. A ga-ebibikwa mpaghara unu megide Jerusalem iji nye ya agha. A ga-ewerekwa obodo ahụ. A ga-enyochakwa ụlọ ndị ahụ. A ga-emekwa ka ụmụ nwanyị ahụ merụọ ahụ. Ọkara obodo ahụ ga-aghọkwa ndị a dọrọ n'agha. A gaghị ekewapụkwa ndị fọdụrụ n'obodo ahụ. Mgbe ahụ Jehova ga-apụ ma lụọ ọgụ megide mba ndị ahụ a lụrụ n'ụbọchị agha. N'ụbọchị ahụ, ụkwụ ya ga-eguzo n'ugwu nke ndị Oliv, nke dị n'ihu Jerusalem, n'akụkụ ọwụwa anyanwụ. Ugwu Oliv ga-enwekwa n'etiti ya. N'akụkụ ọwụwa anyanwụ na n'akụkụ ọdịda anyanwụ, otu ga-aga n'ebe ugwu na ọkara nnukwu ndagwurugwu ahụ, na ọkara ugwu ahụ ga-aga n'ebe ndịda. Unu ga-agbaga na ndagwurugwu, n'ihi na ndagwurugwu ugwu ahụ ga-eru Azal. Unu ga-agba ọsọ dịka unu si agbapụ n'ala ọmajiji n'ụbọchị eze Juda. Jehova Chineke m ga-abịa, ya na ndị nsọ niile so unu. N'ụbọchị ahụ, ihe agaghị adị, kama ọ bụ ọchịchịrị. Otu ụbọchị Jehova mara ga-adị n'ezi ehihie ma ọ bụ abalị, mana ruo oge anyanwụ ga-ada, ihe ga-adị. N'ụbọchị ahụ, mmiri ndụ ga-esi na Jerusalem pụta. Ọkara gaa n'oké osimiri ọwụwa anyanwụ, ọkara gaa n'oké osimiri kachasị anya. Ha ga-abụkwa ma oge okpomọkụ ma n'oge oyi. Jehova ga-abụ eze n'elu ụwa niile. N'ụbọchị ahụ, otu Onyenwe anyị ga-adị. Aha ya ga-abụkwa otu. A ga-eme ka ala ahụ dum dị larịị site na Geba ruo Rimọn, n'ebe ndịda Jerusalem. A ga-ebulikwa ya elu ma biri n'ọnọdụ ya site n'ọnụ ụzọ ámá Benjamin ruo n'ebe ọnụ ụzọ ámá mbụ, ruo n'ọnụ ụzọ ámá nkuku, site n'ebe Hananiel ruo n'ebe a na-esi amịpụ ndị eze. Ndị mmadụ ga-ebikwa n'ebe ahụ. Mbibi agaghịkwa adị ọzọ, kama a ga-ebi na Jerusalem n'udo. Nke a ga-abụ ihe otiti nke Jehova ga-eji tie ndị niile busoro Jerusalem agha. Anụ ahụ ha ga-ere ọkụ. Ọ bụ eze na ha eguzo. Anya ha ga-eripịakwa n'ohere ha. Ha ga-eripịakwa n'ohere ha. Ire ga-eripịakwa n'ọnụ ha. Ma n'ụbọchị ahụ, oke ọgbaghara nke Onyenwe anyị ga-adị n'etiti ha. Onye ọbụla ga-ejide aka nke dike ya. Aka ya ga-ebili megide onye eze onye agbata obi ya. Ogwe aka nke ndị mba ọzọ niile ga-adịkwa ka ọlaedo nke akwa achịkọtara nke ukwuu. Ma nke a ga-abụ ọrịa nke ịnyịnya, na nke mul, na nke kamel, na nke osisi, na nke anụmanụ niile nọ n'ụlọ ikwu ndị a dịka ọrịa. Ma ọ ga-eru na ndị niile fọdụrụ n'ime mba niile, ndị bịara imegide Jerusalem, ga-esi n'ebe Onyenwe anyị nke usuu ndị agha nọ pụọ, mee emume kwa afọ iji fee eze ofufe, mmemme ụlọ ntu. Ma onye ọbụla nke na-achọghị ịbịa Jerusalem site n'ezinụlọ niile nke ụwa ife eze Onyenwe anyị nke usuu ndị agha, ndị eze, mgbe ahụ iwe agaghị abịakwasị ha. Ọ bụrụ na ezinụlọ Ijipt ekweghị apụọ bịa,
iwe agaghị adakwasị ha. Nke a ga-abụ ihe otiti nke Jehova ga-eji tie mba niile na-abịaghị ime emume ụlọ ikwu. Nke a ga-abụ ntaramahụhụ nke Ijipt na ntaramahụhụ nke mba niile na-abịaghị ime emume ụlọ ikwu. N'ụbọchị ahụ, a ga-ede ya n'ụkwụ ịnyịnya sị, ịdị nsọ nye Jehova. Ihe ndị dị n'ụlọ Jehova ga-adịkwa ka iko dị n'ihu ebe ịchụ àjà. Ihe niile dị na Jerusalem na Juda ga-adị nsọ nye Jehova nke usuu ndị agha. Ndị niile na-achụ àjà ga-abịa were ha rie ha. N'ụbọchị ahụ, ọ dịghị onye Kenan ga-adị ọzọ n'ụlọ Jehova nke usuu ndị agha.